onje ha na chijom tata. Dog moto ezigbo ego sa adị. Etere mena. Udo dịkwa nna mmadụ maka imi sere ma ọ bụ Ọkwa ọgwụ infection. Ama mụ na. Ka mụ abụrụ na o nwere osi dere m na. Ịma every time afụkwa anaghị na shop ma ịzana na ịchọrọ ọgwụ infection ọ na ịchọrọ condom. Na dọka atụgodo ihe na-ekwu. Ihe a infection na-eme m pụta na tinjazi na-afụ m ụfụ n'ọnụ ahụ. Na mụ ama osikwa wee sị ka m bịakwa na nke eke inyekwa m ọgwụ ka mụ ajọ street ya awụ ọsa mkpọrọ infection ke wana na-adịkwa na iwe ma bụrụ na treat inye gị ọgwụ infection no asịkwa ka enye gị ezigbo ọgwụ infection ka i treat ya ka ọ la once and for all ị na-ekwe ihu dole na-ekwu ozu idobekwa ready treat infection na-arịa gị dọk ihe adị m ready odi m ọgwụ ka m adị ihe a na-ata m n'ọnụ ahụ daa anyị ka ị na-emezi ndị m ọgwụ ka m atị nke onwe ka ị na-emezi nwoke ọ dị nwe ozido ọgwụ ọ bụ ihe ọgwụ na shop ọ bụ sọsọ mma na-ere kemisi na line a ị ga-eje try onye ọzọ ihe na-akọwara m na ị na-anya inwe ụzọ ọgwụ na shop dị ka ọgịnị ide ekwolite n'ọnụ na emisiri gị ọgwụ infection ị na-ekwu udere na-ekwu ozu isi na ọnago na nke kpịrịkpịrị anago na ọnụ ọka na akọghọkọ n'ọnụ m ehe na onye osi chọrọ m ọgwụ ka m atrite once and for all ọsọ gị nwara ọ dịrị ashawo afọ gị n'ụlọ ashawo ọnago mana ọka na akọghọkọ n'ọnụ m wee nwoke kịta bụ ụtọ ya chọkọ mmadụ ịbịa butere m ụchụ na shop ị na-ekefe na kịta ka nka na-apụta ọcha mmadụ ịbịa butere m ụchụ na shop ị na-akọwa na enwe ọgwụ na shop ọ na-ide enye m enwere m ọgwụ mana mmadụ enyezi gị ebe ọ bụ na infection nke ga-ada na manye m ọgwụ tara ya onye ọzọ ihe manye m ọgwụ dọg tara ya ọzọ ngwa na ahụkwanụ ka o si adị ọta nwere ka o si adị n'ogbe aka ime eme ya ya nwa na-awa o mesizi arọ ọsọ o mesi arọ ọnago mana ọ ka na-akọghị ọkọ n'ọnụ amụ ndị mmadụ sef ọgwụ infection ị ga-ata nwa ma ma wepụta nwa ego goro ezigbo ọgwụ infection emeghị na-ekwu ya udele na-ekwu ozu o na nke akwa ọchụọ ọ dapụta bụrụ chụnyere nwa dibịa ya na ndị ahịa bịa biko zienu maka na ya kpọrọ nwaanyị wee mee nka maka na ụmụ nwa bịa ọta ngwa jeweze jee shee